Chọm ka ị nọdụ ọdụ gị soro m gụọ egwu a. Atụla egwu, adakwala mba, n'ihi na Jehova nọnyere gị. Atụla nsogbu nọchiri ụzọ ọnwụnwa ya n'ụzọ, mata na Jehova nọnyere gị. Ọ dịka olileanya ọbụla n'anya n'elu, mata na Jehova nọnyere gị. Atụla egwu, ụtụtụ a onye mere ka anyị dị ndụ n'ala ndị dị ndụ. A na-asị ka ị site n'okwu gị gbaa ya ume na mgbe ụtụtụ a n'aha Jizọs. Okwu gị dị ire dị ebube, dịka okwu gị na-apụ, a na-asị ka o weta ihe na ndụ anyị n'aha Jizọs. Haleluya. What is the lamb? Achọrọ m ikele Chineke, achọrọ m ka ekwuturu Chineke aka, onye mere ka ọ dị mfe ị ga-anọ n'iru ya na mgbe ụtụtụ a. Haleluya. Achọrọ m ikele Presbyter, my pastor. I want us to celebrate him. Ka anyị kọrọ Chineke aka n'ihi ya. We thank you for the privilege. I want to also thank God for achọrọ m ikele Chineke for all other ministers ndị Chineke ji na-eje ozi. Reverend Excellence, my coordinators, thank you so much. Na mommy na daddy anyị ka Chineke mee anyị niile mma n'aha Jizọs. Oge adịghịrị anyị, so anyị ga-agbapụ ya ọsọ. Anyị na-aga ileba anya n'isiokwu ka akpọkwasịrị enjoying angelic help. Enjoying angelic help. Ikpori ndụ n'ije ozi ndị mmụọ ozi. Ikpori ndụ n'ije ozi nke ndị mmụọ ozi. Achọrọ m ka ị gwa ya nebọ gị. Ije ozi n'ikpori ndụ nke ndị mmụọ ozi. Gwa ya nebọ gị. Aga m agbalị ịsụ Igbo otu m ga-agbalịli. Aga m agbalị. Chineke ga-enyere m aka n'aha Jizọs. So the topic is enjoying angelic activities. So you nwere ike help mee the interpretation. I ga-ewere our text from the book of Psalm Abụ Ọma 139 verse 7 and verse 8. Abụ Ọma 139 verse 7 and verse 8. David nọ na-ekwu okwu ya sị, ebe m ga-aga, thank you very much. Ele ebe m ga-agalarị mmụọ gị, ma ọ bụ ele ebe m ga-esi n'iru gị gbalaga. Praise the Lord. Where shall I go from your presence? Where shall I go from your presence? Please give me verse 9. Where shall I go from your presence? If I ọ bụrụ na Maria n'elu igwe, n'ebe ahụ ka ị nọ, ọ bụrụ na m agbasa ute m n'ala mmụọ, lee ị nọ ebe ahụ. Praise the Lord. Achọrọ m ịnata your response. Praise the Lord. So this was the Psalm of David. Just say, where shall I go from your presence? Only line at the next verse. The presence of God not everywhere. Am I communicating? Yes, the presence of God is everywhere. So who know where be when he came on na iru Chineke
Ọ dị mkpa, dị mma na ị mere enjoy. Praise the Lord. Praise the Lord. Otu onye gụrụ egwu si ya sị na mụ na ya nọ mgbe dum. Na mụ na ya nọ mgbe dum. Mụ na ya nọrọkwa n'oge dum. Achọrọ m ịma ka ị mara that God is with you. God is with you. Tell your neighbor, God is with you. Elijah at the book of Genesis, Bible this morning also. Let's look at verse 16. Genesis 28, verse 16. Lydia, please help us. This was when Jacob had a dream. Jacob, Genesis chapter 28, verse 16. Jacob waited and say, Jehovah no neba. Amagia. Praise the Lord. Ana m agwa ndị mmadụ na ihe ọbụla mmadụ na-ama akarịrị ya. Ihe ọbụla mmadụ na-ama mere gịnị? Ọ karịrị ya. Ọwụ na ịwụ nwa Chineke. Chineke chọrọ ka his presence wụrụ ihe ga na-eme enjoy all the time. Ọwụ sometimes. Chineke chọrọ ka ị na-eme enjoy, ka ị na-ekpori ndụ na his presence all the time. Ebe ahụ anyị lere anya na Genesis 28. Ya wụ oge nwanna Jacob nọ na-ehi ụra. Ị ma na ị na-ehi ụra na Jehovah nọnyere gị. Ị ma na ị na-ehi ụra na God is with you. Yes. Ọ sị ka o hite obere ụra. And as he began to sleep, emeghe anya nke ime mmụọ ya ka ọ nọ na-arọ nrọ. Ya wee hụ ka ndị mmụọ ozi na-arịgoro na-arịdata. Na ndị mmụọ ozi na-erugharị. Ya sị n'ezie na Jehovah nọ n'ebe a, mana emeghị m gịnị? Amaghị m. Ebere m na-ekpere gị na mgbe ụtụtụ a na Jehovah ga-emeghe anya ime mmụọ gị n'aha Jesus Christ. Dịka nwa Chineke, Jehovah na-agwa ya okwu site ma na nrọ, site ma mgbe anyị mụ anya, ma mgbe uche anyị dị ya, ma mgbe uche anyị na-adịghị ya. Ọwụ na ị nọ na keke na-aga maybe to a place, egwu na-akpọ na keke ahụ, ọwụ na obi gị adịghị ya, ị ga-ama ihe egwu ahụ na-akụ. Ọ bụ eziokwu? Chineke na-eji a lot of ways agwa ya okwu. But most of the times, the challenge I na-enwe bụ na anyị na-adị distracted by one noise or the other. But I want you to know this morning that God speaks to you. I won't enwe so much time. Mana Chineke na-agwa ya okwu dịka ụmụ ya site ma na nrọ. Praise the Lord. Praise the Lord. Oge adị. Gịnị bụ ọrụ angels? Let's look at Psalm chapter 91. Our topic is enjoying angelic help. My prayer for somebody is that in this month, you will enjoy the help of angels. You will enjoy help from above. In Jesus' name. Psalm 91 verse 11. The work of angels. What is the work of these angels? Please give it to us. Psalm chapter 91. Psalm 91. Na ndị mmụọ ozi ya ọ ga-enye iwu banyere gị, idebe gị n'ụzọ gị. Achọrọ m ka anyị kwuo ya ma ọ bụ na anyị na-ahụ ya. N'ihi na o nyere ndị mmụọ ozi iwu ka ha mee gịnị? Banyere onye? Banyere gị. Ị ga-edebe gịnị? Idebe ụzọ ya niile. Ihe nke mbụ ndị mmụọ ozi na-emere anyị bụ na ha na-ekpuchite anyị. Hụnarị ma mgbe anyị na-ehi ụra. O nwere otu egwu anyị na-agụ na-asị, enwere m aka na-ebu agha, Jehova bụ aka na-alụ ọgụ, ọ na-alụkwara m, agha na-enweghị ike ịlụ, agha niile bụ. So one of the things that the angels of God does for us is protection. Protection, very important. In ebe na-azụ ahịa, in ebe na-arụ ọrụ, I want to let you know that God is with you in that place. It does not matter the opposition. It does not matter the threat. It does not matter who has said that it shall not come to pass. I want to say, who is he that shall say a thing and it shall come to pass when the Lord has not done what? Commanded it. So it does not matter the threat. So far as God, praise the Lord. Secondly, another thing that the angels of God do is that and they make the promises of God. Hallelujah. He also the angels of God do with deliverance.
Let us look at Abuoma 34, the book of Psalm chapter 34. Abuoma iri atọ na anọ amaokwu nke asaa. Psalm chapter 34. Biko gositu anyị ya na ihe onyonyo. Psalm 34. Onye hụrụ ya ọgụ ya tupu. Okay, the angel of the Lord comes around those who fear him and delivers them. Ozi nke Jehova na-anọ n'ụlọ ukwu ya, na-anọ n'ụlọ ikwu ya gburugburu. Ndị na-atụ egwu ya, o wee dọpụta ha. Chọrọ ka ị mara na ọ bụrụ na Chineke nọnyere na nwa Chineke, onwe onye ọbụla pụrụ imegide gị. Ọ bụrụ na ịghọta nke a, ịghọtala ozi ọma na mgbe ụtụtụ a, that God is with you, and because God is with you, you will enjoy angelic help. You will enjoy divine assistance in the name of Jesus Christ. I want to learn at the book of Luke chapter 1 verse 19. I learn about Luke chapter 1 verse 19. Whether English or Igbo, give it to us. Luke chapter 1 verse 19. The angel answered, I am Gabriel. I stand in the presence of God, and I have been sent to speak to you and to tell you this good news. One of the things that angel Gabriel is that he is an angel that brings good news. I am praying for somebody in this congregation this morning that in this month of July, angel Gabriel will bring your good news. In Jesus' precious name we have prayed. And we got another angel, and angel Michael. I ain't time. Eli at the book of Mark chapter 13 verse 27. I put Mark chapter 13. Mark chapter 13. Thank you, Father. Mark 13, 27 rather. Also, and he will send his angels and gather his elect from the four winds, from the end of the earth. I think is what I'm looking for is Mark 13, 27. Okay. Dịka ndị nke ya arọpụtara si n'ofufe anọ nzukọ site n'otu ụwa niile na nsọtụ elu. Let's look at Psalm 103 verse 20. That's what I want to bring out from there. Psalm 103 verse 20. Praise ye the Lord, you his angels, you mighty ones, who do his bidding, who obey what? His word. One of the ways to enjoy divine assistance is by doing what pleases the Lord. Delight yourself in the Lord, and he will also delight himself in you. So will always enjoy angelic assistance. Yes. Another thing, enjoy divine assistance is by always coming to the secret place. Outside that we have come to church, one of the things I saw with the secret of David, the psalmist, is the Bible says that 7 times every day that David will always enter into the house of the Lord. So if you must enjoy divine assistance, praise the Lord. Prayer is the key. So that you will not go out and say, nah, the preacher and get us, it's one of them. But there is a time, tell your neighbor, you engage God in praises. Engage God in praises. And we will run at the life of David. Bible said that David played before the Lord. And David danced before the Lord. Otu nwaanyị asị ya David, ọkwa ịma na iwe onye eze, ịkwa na imere iji na-eti egwu otu a n'iru Chineke. David si ya n'ọkwanụ Chineke a bụ onye lechara nna gị gafee ya, ya were okpu eze tie m n'isi. Praise the Lord. Praise the Lord. So ọ bụrụ na ị ga-eme enjoy angelic assistance,
One of the things now ga akọgị n'ọnụ ogene abụ otuto. Tell your neighbor, na-eto Jehova mgbe niile. Obi m jawa Jehova mma. Obi m jawa Jehova mma. Obi m jawa Jehova mma. Ka bụ nkwa m kwere ya. Obi m jawa Jehova mma. Obi m jawa Jehova mma. Obi m jawa Jehova mma. Ka bụ nkwa m kwere ya. Let's look at Daniel chapter 10 verse 13. Akwụkwọ Daniel isi iri. Daniel 10 and verse 13. Also, the prince, onye isi alaeze Persia, na-eguzo na ncherịta iru ọrụ ụbọchị na abụọ. Ma lee Michael bụ otu onye n'ime ndị isi bịara nyere m aka. Praise the Lord. Ama m na ebe a wee ebe anyị maara ọfụma very well. Now this book of Daniel, Bible say na Daniel ekpere for 21 days. Ụbọchị iri abụọ na otu for 21 days. The Bible said that before Daniel began to pray, that heaven has already released the answer. Azala ekpere ahụ. Now the prince of Persia bụ onye gbadatara nọ bịa nyere Daniel aka. Ana m ekpere mmadụ ekpere na mgbe ụtụtụ a. Na ya ahụ ikpere ekpere ya na Jehovah ga-release an angel that will release your answer in the name of Jesus. Very quickly, we'll look at the people that experienced divine help in the Bible. Then we'll pray. Look at the examples of people that enjoyed angelic assistance in the Bible. We look at Acts chapter 12. Acts chapter 12 verse 5. Acts chapter 12 verse 5. Acts 12 and verse 5. Now, Peter was kept in prison, but the church was earnestly praying for him. Go to verse 5, sir. Go to verse 5. Okay. The night, so Peter was kept in prison, but the church was earnestly doing what? I want to get the response. But the church was doing what? Earnestly praying for him. Go to the next verse. The night before Herod was to bring him to trial, Peter was sleeping between two soldiers. Another person that was sleeping, bound with 2 chains. And sentries stood at the entrance. The next verse is where I want to get to. And suddenly, an angel of the Lord appeared. And suddenly, an angel of the Lord did what? And what happened? And the light did what? I want us to participate. And the light did what? He struck Peter on the side and did what? Woke him up. What did he say? Quick, get up. He said, and the chains did what? Fell off. I was asking myself when I was preparing, I was asking, that angel that came to deliver this man, where was that angel when John was killed? Angelic assistance. So when we fail to engage God also in prayers, one of the things that happens, you know, Bible was talking, just say that he has made his angels messengers. Child of God, as an angel. If you look at the book of Revelation, Bible will always say to the angel of the church in Pergamos, to the angel of the church in Ephesus. So this church also has an angel. And as a child of God, Igbo also have an angel. But there is need for you to do what? Engage these angels. If the church did not pray, praise the Lord. So the church enjoyed divine assistance. Another person that enjoyed divine assistance is our father Abraham. Abraham. You can see that in Genesis 18, from verse 1 to verse 5. Genesis chapter 18, verse 1 to verse 5. The Bible said, and the Lord appeared to Abraham near the great tree of Mamre, while he was saying for you that the Lord will cause us to be sensitive in this season in the name of Jesus. So those men were crossing. In the book of Hebrews, you see that some men have entertained visitors. Just like that.
they entertained angels unawares. They saw people that were passing. Abraham were a rich man. He's well to do. So when you get saying okay. The Bible made that the wife of Abraham did not have a child. But just because these people, Abraham and the family, they were sensitive to know that this is God that is passing. They laid those men up here. The Bible recorded that these men were the answers to the prayer that they were praying. Praise the Lord. Praise the Lord. I gave you another person that enjoyed divine assistance was Samson. Samson. Before Samson was giving birth, Manoah, the mom, I once on a make I matter that this woman, an angel came to her. See her that this boy you are going to give birth to is going to be a great person. Then the woman did not believe it like that. This man came that did not identify where he's coming from, that did not tell them the church that he was coming from. And this man again. Bible recorded that when that woman came out again, at their compound, got another breeze as usual, that angel crossed again. Now, was there the husband. And that husband also gave them that good news again. Is that angelic help is possible. Divine assistance is possible. Otu egwu anyị na-agụ sị, aha mbụ onye ọlụ ebube, agha ahụ siri ike, o siwe ike wetara m ya, ọ bụ dị m n'alụ. Adị m agbanwe m ọlị, otu ahụ m dị mgbe ochie, otu ahụ ka m ga-adịgide, abụ m Jehovah. Your good news will come to you. Your good news will come to you. The same way that angel that brought good news to Mary, your own good news will come to you. We are going to pray 2 prayers. I'm done already. We are going to pray 2 prayers. While I was preparing, God began to tell me, when some people on this service this morning, they had on a financial bondage. They are into debt. They are into debt. And by the grace of God, there is an anointing this morning in this house that is going to enable you to come out of that debt. So what you are going to do for me is that you are going to stand up on your feet. Then you begin to talk to God. In the next 3 minutes, I want us to be on our feet, please. I don't know why. Enjoying angelic help. Let's be on our feet. At this point, I want you to open your mouth and begin to talk to God. This person I'm talking about, as at yesterday, between 8 and 10 o'clock in the night, you were thinking, from this depth. I want you to begin to talk to God this morning. You are not talking to me. I want you to open your mouth and begin to talk to God this morning. I want you to begin to talk to God. God has brought his angels. Onye nwanyị ezitewo imozi ya anọnyere ọnọdụ emetụ ya n'obi. Eze onye nwanyị ezitewo imozi ya anọnyere ọnọdụ You stretch forth your hands as you begin to talk to God. Begin to present that matter before him this morning. Begin to present that matter before him this morning. Go ahead and talk to him. Go ahead and talk to him.
Go ahead and talk to him. Just go ahead and talk to him. Oh, Sakabaya Tele Bahasi Fratela Baragada. Ebatale Ko Sambala Tela Biakata. You have the desire. I want you to begin to talk to God. He said that the Lord will send help from Zion. Yamantele Bakasela Brakata. Who is he that shall say it? It's possible that people will be but God's word to you this morning is that He will send you divine help. Angel of the Lord encampeth round about them that fear the Lord. I want you to go ahead and talk to God. We have 1 more minute. Go ahead and talk to God. Onye nwanyị esite osi aka n'onye the living God. Eze owo ekueme ekueme ekueme. You are the living. Yes. Anyị gwala anyị okwu ịnọnyere anyị, ọ dịghị ọchịchọ nke anyị na-achọ iru gị. Onye ọbụla nke a mụrụ ọzọ n'ime Jizọs, iru gị na-anọnyere ya ụtụtụ na ehihie n'abalị. Onye nwe anyị, anyị na-ebi ndụ n'iru gị. We'll live in your presence. In your presence we'll have our being. In your presence we'll live. Onye nwe anyị, mee ka anyị nwee consciousness of your presence. Ihe niile nke anyị na-eme, it is much closer to us than our situation. You are much closer to us than the enemy. Even when the enemy rises up like a flood, the Holy Ghost will always rest standard against the enemy. Onye nwe anyị, thank you for assuring us that you are there always. Jehovah, our prayer is that whatever that scares your presence, ọbụla na-akpọpụ iru gị n'ebe anyị nọ, onye nwe anyị, ọbara Jizọs sachaa ya, ma dọrọ anyị bịa nso gị ụtụtụ na ehihie na abalị, ka anyị bụrụ ndị ga na-ebi n'iru gị. John the Baptist biri n'iru gị, Jizọs biri n'iru gị, eluigwe ha ghekwara oghe. Onye nwe anyị, izitekwara ndị mmụọ ozi ka ha nyere Jizọs aka, ọbụna dị n'ogige Getsemani, ọ na-agabiga ọnọdụ nke ọ na-apụghị imere onwe ya. N'ụbọchị taa, Chineke anyị, n'ọnọdụ a niile nke na-eche anyị aka mgba n'iru, zite ndị mmụọ ozi gị ka ha nyere anyị aka dị ka ha nyere Pita aka n'aha Jizọs Kraịst. Anyị apụghị ime ya n'onwe anyị. Chineke, ihe niile ọbụla chere anyị aka mgba na ama anyị aka n'iru, onye nwe anyị, n'ụbọchị taa ka ewezụga ya, ka enwee divine visitation in the name of Jesus. Imeela onye naanị ya bụ Chibụrụ eze. Anyị na-ekele gị n'ihi ọrụ gị onye jikwara ngwa ọlụ. Anyị arịọ gị ka ị gọzie ya ma gbaa ya ume. Otite mmanụ ya agaghị atalata. Ndị niile Chineke ji ụgwọ, onye nwe anyị, rọpụtara ha, gbara ha ụzọ n'ebe ụzọ na-adịghị, n'aha Jizọs Kraịst. Onye nwe anyị, idujere Pita na osimiri mgbe ndị na-ana taasị jidere gị, Jizọs, n'ụzọ ijighị ego ị ga-eji kwụ ya. Izipụrụ Pita n'otu ntụnye ọ na-atụnye ihe eji egbu azụ. Otu azụ pụtara, onye nwe anyị ga-esi ya wepụta ego dị n'ime ya. Pita wepụtara ya wee jekwa ụgwọ isi ya onwe ya na gị onwe gị. Chineke, ka enwee